biko isiokwu m n'ụbọchị nke taa bụ nkụ ụsụ. were ntị onye Igbo n'obi onye Igbo soro m Igbo ka m na-asụ. Ọ dị na nwoke, ọ dị na nwaanyị. Achọrọ m ka anyị rute aka ihe na-eme ka nwoke ka nkụ ụsụ, ihe na-emekwe ka nwaanyị ka nkụ ụsụ. Aga m aga n'iru ma nkọwa okwu a. Aga m ekelere ndị nze ma ọzọ, kelee ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọọsị ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụwa. Ị bụrụ nwoke n'ala Igbo na-etinye aka n'ihe ọjọọ, ezu ohi ebe iso ya, egbuo mmadụ ebe aka gị dị ya, ị na-ezokwa ohi n'okporo ụzọ, ị na-eme nke ị na-eme nke ọzọ, nkụ ụsụ na-echere gị, ị ga-aka nkụ ụsụ. Ị bụrụ nwa nwaanyị tinye ntị. Abụ m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Mkpa anyị na-awụkere otu ndị Igbo ga-esi ka nka. Enwere ezigbo nka, enwere nkụ ụsụ. Mgbe ahụ ile nwokorobịa anya, gaba hụ na nna mụrụ ya na ndụ dị ya karịa anya nwa na onye nke ọ lawala. Ọ bụla ịwụ nwa nwaanyị n'ala Igbo, nwatakịrị nwa nwaanyị nwa agbọghọ ga na-aga akpụwara gị na ndị mpa, ndị nna gị, ndị nna nna gị, nkụ ụsụ. Otu isi aka ga-agbaghara, ị ga-etekwa elu taa ala, ṅụọkwa elu ṅụọ ala. Ihe a na-ekwu okwu otu Chukwu si kee ụwa. Nkụ ụsụ, biko tinye anya gị zee nkụ ụsụ ma rie nka ka ọ dịrị gị la mma, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụwa.